iyo na-eme anyị fụ na anwụ na-agba m ife amụwa ji wee nọrọ na-ama m taa bụ 1st of December anụ m n'ọnụ ndị nna na-alụ anụ elie na ndo akwa ị na-aghọta ọlụ niile a na-alụ bụ ọlụ o nwere ndị ji ọkpa agbala ego fa o nwere ndị ji ukwu agbala ego fa o nwere ndị ji ya ife niile ma ọnụ ma isi ife ọbụla eji agbala ego iwe abụrụkwa na ya abịakwu n'anwụ mana ebe ọbụla nwoke nọ ọsụsọ na-agba ya ebe ọbụla nwoke nọ na-akara aka brain ife eme survive ha nwanne ọ na-afịa olu nke ka ọ nọ n'ewu Igbo ife niile na-efolo n'owu Igbo ife mbịa bụ ka ndị ọsọ mpịanyere ụwa n'otu nwanne m gee ntị ọnwa a na oge a na-agụ akwụkwọ ife a na-akpọ ya bụ egbebula ọna ndị enwego ndị finish go for the year fa emesigo business ọbụla fa ga-eme for the year December bụ o wee nwayọọ latala onwe ya bịa zuo ike o nwere ndị bụ na kịta akafa tetere n'ụla ife mata bụ na ife niile anyị na-eme wee na-enweta ife anyị ji alacha ọyị a ga-amata ya aka nzu Chidimma dị oke enwe n'ife ụla mere anya ama mere aghọta onwebe anyị tabalụ chikin bifo baza elue akịdị abụrụ ngwele nta mbụ onwere ife anya fụ ụgba mme ị na-aghọta nna agwa anyị ọ bụrụ na ị nata ebe a ka ị bịa zuo ike ọ dị oke ụkwụ iji nata nke ị ji ya anaghị aka mma maka onwewekwa ndị plant si ife ọjọọ fa ga-eme ndị ga-abata ọ life ka nna agwa anyị o nwere ndị ga-abatasị akịta anachi ya biznes ya kpochie o nwere ndị ga-anatasị akịta etinyere ofe enye ule o nwere ndị a ga-eme poison mana nwanne m ife nji agwa gị ya bụ nkwụcha abụrụkwa ụjọ ife ekwu bụ na ọchụ nwa ọkụkụ nwe ada mana nwa ọkụkụ nwee nwe ọsọ mana ife ihe ewere ebe a bụ na nwa ọkụkụ nwee nwe ọsọ ị ga na-agbakwa ikwula ofu ebe ma imegharịrị arụ nnụnụ ebe enyi n'isiche n'igbo isi a na-achụ ị na-agba izumike adịrọ ụbọchị ị ga-ezu ike ebe ụbọchị ike gwuru adọghị niile ije zuola onwe ike ma ọ bụ kịta anyị na ebe ọga onwe ezumike dị ya so Naijiria ka ị ga-anata ụbọchị ụka agbachisi ebe niile si na ba na-ezu ike echi akpọ ọgụ si na ife nsilife ike so Naijiria ka ọ na-eme amaghị m na aghọta so obi adịghị anyị mba ịgba anụzi na a ga-eme poison si na ịma anata ọ na-abụ ife ifele nyelụ mma ndị ekwu gbasara ndị Igbo na okorobịa dị 35 years na-agba ọsọ na village because of agadi nwaanyị dị 70 years ọ bụrụ ga a na-ele mmadụ ịdị mma kpụta ga-ele gị because they bara uru nwaanyị 70 years na-enyezi m ọsọ na village ọwara na-agba nwaanyị a ọ ga suffer not the witch to ọ bụ mụnwa nwere aka m dozie ọnọdụ ọfụma because ichebe Jizọs oge egbu m oge m setụlụ ọnya once and for all akpọ ọgwụ nwoke ikenụ ị na-anata dịka nwoke ọ kwesịrị ịbata onye arụ ajụ onye ọbụla oyi a na-asị hei n'ọnọkwa n'ugbo onye ọbụla malụkwa nọrụ ihetego tabịa ka ị ya nọ na-eme oyi jere ịma abata ọ bụrụ na ị natarakwa dị isi agụnyela ya 10 years gị ọ bụkwa na ị natara agụnyela ya 15 years ọ ga-ịmazi ameni years ikugolo awe ife a na-agọli ya ọfọ bụ ka ọ dịghị na mma ka ịbata ebe a maka na oge ị ga-eji abata dọla anụ nwa adịrọ redi ịnachighị azụ echi kama ọ bụzie nọ stabilize nọ n'ebe anwa so ị na-eche oge ife niile ga-adị mma ka ị wee donye iru ị ga-dị nkwadobe ị na ebe a ka nka oge ị nazi n'iyi 60 something years ikwube okwu nnata ịnatazi at that time ịbarọla ụmụnna ụlọ nwekwuzi onye bara ụlọ even family gị kịta ka ị ga-abala obodo gị ụlọ kịta ka ị ga-akwụnye n'ọkụ onye ọbụla na-azụ okie ọ bụkwa na ịzụta nwere oke gị na ụmụnna nke gị just like that iyetego obi ga-esi gị ike n'ọnwa Disemba ị ga-akọla ife ọma anyị as long as ị bụ nwa iyo ọ bụrụ na ị mara ife bụ iyo akọwala ife bụ iyo nwa iyo ndụ ị ga-asụ ụsọ onye owu Igbo na-agwa anyị ma alụ na ife onye kụnyere anyị ka ọ na-ewelụ ịkụ ji ka ị ga-egwukwe afọ gị ka ibu ede ịbụ onye ori ị ga-akọwa ya ọfụma itinye akpụ n'anị akpụ ka ị ga-ewe ọ bụrụ na ihe plant ịgba mbọ na ndụ hustler
hustling afụ ma na-egbu hard worker ọ na-amakwa mma karịa oge ije na-abụ ụwa bụ jonjoloko nwekwa oke ị ga-atọ n'akụkọ mana si na oke agụ nkwa ada atọ n'akụkọ nwanne ngị nwa bụ onye na-agba mbọ gee ntị o ife nkwụ na ị ga-azụkwa ka afịa mana ịma ana ka afịa o nwere ife nji wee bụrụ $1,000,000 icheku na-eche mba maka mụ bụ icheku anọ n'ụlọ ugbere m na-azụ n'afịa ife nchọ bụ ka ọ dịle na mma so onye ọbụla na-akpụrụ gị aka n'anị kọwalịa na-azụ aka jelu n'ọkụ gbara aka wee pụọ kọwalịa na mkpọ ada akpa azụ ọkpa mkpọ ada akpa azụ ọkpa ebe ike ọnụma orie onwe ya ụbụba zi imi ọmado na-arụ ya onye fụlụ ịchọta ife me nwa ya ife amekwa nwa ya ga-emekwa ya onye fụ gị na-ebe anya mmiri ama aka ya n'anya Nnaoo Igbo eze ụmụ iyo nwanne m natara n'anya ya ọ bụrụ na esibe na ọ yọrọ ka nkụ dị n'ọfịa gwụ nwere onye ga-eji anyị bie wee lalụ ụla ọ dịkwa njọ na mmadụ ga-ebusi ibu ka enyi na-ewe nri ka nchi ọ nwekwa ife ada aka akọ onye eji ama atụ abụzụ eji aka ọnụ o nwere oge ọ na-agụ ya agụ ka ọ bụrụ na anyị si n'ogbe ofu onye nọ abroad ọ na-agụ anyị agụ anyị fụgodu onye nwanne ya na abroad anyị na-efekwu ya ka anyị na-efe Jizọs nwa iyetego ọ na-adị anyị ka ya bụrụ na broda anyị today broda anyị a gị nwa bụzi broda anyị ịnọzi di ya ụmụazị nduzi oni sef ike wo eni wadigo ka ọ ga-adị atụọla ọmalụ atụọla ofeke ofenye isi n'ọfịa ịghọtago